Otu i si dewe ihu gị ka ndị emeghe ndị falabalị. Ọkwa ị hụrụ otu i si dewe ihu gị ka falabalị. Odogwu ọzọ ga-enye gị 8,000 naira nwa bingo. Onye ruru bịara ga-egbere m camera. Ịtakọchiri m eze gị ahụ na mama epụta gị hia. N'otu ihu ya yiri nnọọ ka monkey ochie. Good afternoon, sir. Damn you, damn you, damn you. Wepụ aka n'olu gị. Wepụ aka n'olu gị. Kwa ihu nnọọ ka old 20 naira n'otu ọ dị old 20 naira mere expire. Ị bịara nga bịa goro aka kwakasa n'ihu bịa kelega m ya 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 were phone adawe n'ala gị bili ọtọ gị lara m azụ ya ọ na-ebere interview ya dewe ihu nnọọ ka 20 naira mgbe ochie bịara nga bịa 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 ga nga ya ee. Nna, chere ka m debe ya ọfụma. O phone a dịkwa very expensive, ọ ma agbawa. Eish, ei, ei. Tele Rosanna. Enyi, ahụ adịghị. Arụ dị m, onwe onye kwu na Dewe phone a n'ala ka ebili ọtọ gị azụ. A sị gị dewe phone n'ala ka ọtọ la azụ. Ọ na recording. Ee, oya, stand up gị la azụ. Okay. Ndị bịara na enough dị party. Abụghị m nwa Jehovah Witness. Laa azụ ọfụma. A na-asịgodu m chelụkwa ka m bịa ndebe ya ebe ihe afụ m ọfụma. Ngwa, ị na-afụ m? Gịnị ihe ọ gwara gị ahụ otu a ga-eji n'ụtọ? Eh? Oh. Eh? M bịakwa iru. Come on, go back, go back, bịa wuche ihu. Wepụ aka n'ukwu gị ahụ. Wepụ aka n'ukwu gị ahụ. Elekwana nga ara gị nọ. Chere m mechie ụzọ m. Ele nga ara gị nọ. Ya, ara m dị ebe. Ọ bụrụ Enweghị ara. Enweghị m. Enweghị ara. Oya, go back. Achọ m data takụchi eze ya. Go back. Okay. Gịnị ka ị gba n'ukwu ihe a? Akpụ ukwu m ka m. Gịnị ka ị tiri n'ukwu? Ka ihe ya n'ukwu ahụ. O nweghị ife m ya n'ukwu, ya bụ ukwu m. Tọnụọ, tọnụọ. Bịa, eriri gị eri. Onye onye elizi m? Eriri gị eri na ya family ọ gịwa ka eji akpụwa block. Ọ na-elizi. Eriri gị eri, ana m na-achụ gị na enwere onye yuzuga gị akpụwa block n'ụlọ unu. Ọ na-eli m. Ozi ya gwa m ma onwe onwe onye li m. Were phone gị. Oh. Bewekodi akwa m ahụ otu ihe otu ihu gị ga-adị. Okay. A sị gị bewe akwa m ahụ otu ihu gị dị. O zuola, o zuola, o zuola, o zuola, o zuola, o zuola nụ, o zuola. Ahụna m ihe m chọrọ ịhụ. O zuola, ahụna m ihe m chọrọ ịhụ. O zuola, mba, o zuola. Enyi, sị eri gị eri. Eh? Eh? Tai. 20 naira mgbe ochie, 20 naira mgbe ochie. Ọkwa gị ka m kwuge power tap wa n'ụlọ, power tap wa n'ụlọ. Hello, sir. Ị bịala ebe a mbụ? No. Ama ka esegara English? Mba. Eh? Mba, sir. Ị dị afọ ole? 24. Ebe i si na-anọnyere m? Lagos. Gịnị ka ị na-arụ? I'm a lash tech and Damn I'm you, also damn you, Chineke agba gị ọkụ. I'm a last and ị bịala ịsụ English ị na-amaghị ede. I have a spa. M sị gị damn you, damn you, nwa bingo nwụrụ anwụ. Onye English na-amaghị ihe ọ pasịtara n'asụsụ nne ya. Ịmụ English ajụọ gị ihe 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 wụ aha village gị na ị cannot answer. Onye riri eri na-amaghị be nne ya. Nọma ma Sorry onye about that. asị gị kwụsị aka n'ọnụ, damn you, damn you. Onye ka ị bịara nga bịa fọmụrụ ọkụkọ Igbo nwụrụ anwụ karala aka? Ị bịara nga bịa fọmụrụ m I have a star, oke ọkpa. Onye ka ị bịara nga bịa blush na fọmụrụ nwatakịrị dị ka gị mere ọtọ na-akọbe n'isi? Ị bịara nga bịa I have a star, I'm a last tech. So sorry, sir. Ị bịara nga for interview ka ị bịara nga bịa ịsụ English? Interview. Were phone ahụ dewe n'ala, nwa bingo. Gị ebili ọtọ, gị nara m azụ. Chineke agba gị ọkụ. Mepechaa window ahụ. Open that window, open all those window ka m hụ gị ọfụma. Oh God. Ee, ọ bottle mmanya ndị ndị ṅụga n'abalị, ime abalị gị egoro biya ṅụa ọya. Ọ bottle mmanya ṅụ eji iji aṅụ ha. Ịṅụcha gị gị kpọrọ amụ n'ọnụ, ọ damala n'ala itinye. Oh God, ifeọm gịrị ọnya. Asị gị open window ka m hụ gị ọfụma, nwa bingo a. Open window, open window, open window. Ịwọchịchala ya, ịwọchịchala ya kwa kwa izuola ike. Ịwọchịchala ya, mana ị mana ịdị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ, Chineke agba gị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agba gị. Ịwọchịcha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke gbawele. Good afternoon. Kebishi na-anọnyere anyị? Owerri. Ọ ya, gbanyụọ TV ahụ ugbu a. Waftụrụ n'anya gị, onye n'Owere ugbu a. Waftụrụ n'anya gị, onye n'Owere, ị n'Owere ugbu a. Waftụrụ Agbanyụọla m. Gbanyụọ TV ahụ. Chineke agbaghị ọkụ, nwa bingo. Agbanyụọla m ya, sir. Ugbu a, waftụrụ n'anya gị irile nna ikike a chijie na aga mapụ. Ugbu a, waftụrụ n'anya gị, onye riri eri, koromonto woman. Esh, ịtakoshi eze here, block you. If you takoshi eze na mepụta gị here, mepụta gị here. Lee ihe o mere nnọọ ka ndị look at achịkọta ekwe ọnụ. Ụnụ afụtasịala, ụnụ achịpụtasịala ndị achịkọta ekwe ọnụ. Ìwé dọ̀dọ̀ jókòó. Hello? Yes. Ndị ka pụtasịrị nga agwụ gị na ha nọ nga ahụ, ndị ole? Ọ cousin sister m. So, so if you take me that. Ebe isi na-anọnyere m? M si Owerri na-anọnyere gị. Ịdị afọ ole? 25. Can you just do this? Were phone na-adewe n'ala gị, ebili ọtọ gị lazọ kwe. Mana ihe ọbụla m mere m ga-agabara social media niile m ga n'iru. Yes, sir. Were phone na gị lazọ. A sị gị gbanyụọ ihe ọbụla wụ TV nọ dị ya. Dezie phone gị ọfụma, dezie phone gị ọfụma, gị la azụ. Chai, ebe m ga-edesakwa phone nke a? Jide m ehe. Ehe. Asịla m gị turn shekileke. Asịla m gị turn onye highway. Come on, go back, go back, nwa bingo nwụrụ anwụ. Tụsa queen, go back. Te ha nnọọ ka iko, te ha nnọọ ka mọta a na-eji esi nri. Otu ọ dị nnọọ ka ngaji height nwe ha. Ịbịara nga bịa ife arịga m atụ. Dewe aka gị straight, dewe aka gị straight. Ha nnọọ ka I pass my neighbor generator. Ịzaghị anathesia. Lekwa ụkwụ gị, yikwure na onye agbara injection akpọghị anathesia. Nwa bingo, turn azụ, turn azụ. Look at as s ịturn gị kwụrụ, ịturn gị kwụrụ. Look at lele odi o tere ọ gara aga nwe esh. Ma ị gaa n'otu ngana ma ebutuo gị na nwere ike gaa na-ayiri ike oke ọkpa. Ma ị gaa n'otu ngana ma ebutuo gị na iche onye eko eku gị ije eji bịara nga emegara m ọkpọ rịam rịam. Were reverse bịa. Ọ ya kwụsị nga ahụ. Ị hụrụ otu ike gị dị? Hụrụ otu ike gị yiri ike Lazarus nwụrụ anwụ na mgbe ochie? Ị hụrụ otu ike gị yiri ike Lazarus nwụrụ anwụ Jizọs gara visit as a rise? Ị hụrụ ka ọ kpọghe dị? Go front, lazụ lazụ, onye riri eri, onye riri eri kpara nga emeghị ike taa, emeghị ike taa, emeghị ike ka ọkụkọ atọrọ igbe egbu buru ike calculator eji acalculate block ole buru na site nwa bingo. Were phone gị. A na-enweghị ike inwe ị ga-eyicha nnọọ ike na ụmụ nwaanyị rụ ha na NEPA office. If you laugh here, I remove you from here. Chena m gbuga egwuregwu here na ma ma rheumatism ọ dịghị n'ike ike akụkpọcha gị. Lekwa otu ike gị si shichi ike. Ọ dị soft very well. Ịpịa ya aka, ọ dị soft wee wee wee. Nwa bingo, ike ga-eyicha obe gbara nga abịa ịgwa m sọ ọ dị soft. Bishop, i test ịpịsakwa ya, kele ya ekele na ọ dị ya, ọ dị kpamkpam. Ule ihe fụga gị n'ọnụ m test ya inyela ndị test test mana ha nọ onye ọbụla ga-efụta n'Owerri a na-etestigharị gị. Nwa bingo, m test ya, m test ya, m na-ama ma kọpụ ebe ọ nọ gị n'otele ịchọga na onye na-eji ama ewepụghị ya. Nwa bingo nwụrụ anwụ ịbịara nga m test ya, ọ dị ka ịchọ ka m mee gị interview here. You get out of this place. Chịra m gwu egwu egwu here. Sorry. M test ya gịnị? Ịpịa ya aka, ọ dị very soft. Yeah, get out of this place. You think I joke here? Get out of this place, nwa bingo. Think I joke here? Ị dị afọ ole? 22. How ka ihe na ị gụrụ na school? Agagaga m school. What level ka ị nọ na school? 300 level, sir. Were phone ahụ pụọ n'ezi. Were phone ahụ pụọ n'ezi ebe m ga-ahụ gị ọfụma. Okay. Esi ego na gịnị? Ele course ị gụrụ? Agụga m mass comm. Jide phone ahụ n'aka gị. Chineke agba gị ọkụ. Jide phone ahụ n'aka gị. Ego which mass comm? What is mass comm? What is mass comm? What is mass communication? What is a pronoun? Ịwọchichala ya, ịwọchichala ya kwa kwa izuola ike, ịwọchichala ya, mana ịdị wicked. Come on, subscribe for that place. Sị subscribe ọ, Chineke agba gị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agba gị. Ịwọchicha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushi eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Mere oche ebe ahụ ị na-egwu ahụ na-akpọ ma ị ga-agbanyụ that music. You get out of this place. Zukwa ike, eze eze gị kọpịara akpụ. Zukwa ike, ị ga-ezu ike. Mechitakwana eze gị ike, zuo ike. Mee m interview biko. Mgbe ọbụla Ọmụ itigecha aka mkpu gwaga. Mgbe ọbụla itigecha mkpu, ị ga-ezu ike. Ọmụ a ka emekechara anya. Mgbe ọmụ a ị ga-ezu ike. Onye Mgbe ogbi ọbụla ga-agba gị ịmụkashigacha okwu. anya. Onye ogbi ga-agba gị okwu n'ike before week Damn agwụ. you. Onye ogbi Damn you. ga-agba gị okwu n'ike. Were nwayọọ ma ịchọ ịmakasị anya, ịmakasị anya, ịmakasị anya, njere gị na aseme. Damn you, damn you, nwa bingo nwụrụ anwụ. Damn you. Ịmakasị anya. Damn you, damn you, nwa bingo nwụrụ anwụ. Damn you. Onye riri eri. Nwoke ahụ abịala. Nwoke nke ole? Nwoke ahụ abịala ọzọ. Nwoke nke ole abịala? Ichere ichere. Nwoke nke ole onye abịala? Bịa bịa ka ịhụ. Atakwana m gị, ị nọrọla na wheelchair. Ị nọrọla na wheelchair, ọ ya mere ị chọọ ibili ọtọ.